Sentimo, gbachienụ gate o, ma o tilọ m mbọ. Chief. Ah, ọgọ. Elebi bụ akpị na agbaka m n'ụlọ ọgwụ kacha ọ gasị na ịnọ na ya bịa na ya. Anara m anara m dọkịta small leave, ya wụ discharge. Anara m ya small leave. O nwere ya asa afọ ihe ka ubi ere ọba. Ọ bụ eziokwu na ahụ adịghị mma na agaghị m emiss this wonderful appointment Chineke tinyere m n'aka. Ihe awa appointment, ọ naghị abịa tụwa, ọ naghị abịa kwada. Ọ bụ mgbe ọbụla ị hụrụ ya, gị grab sọọ ya, ị grab sọọ ya, gị hold ya, then mee ya upload into your personal affairs. Ee, ọ ihe ọ pụtara, e nwere my boy, ifu nwa m nwoke, nwanne m nwoke, ọ nwanne dị na mba nkwanụ. My boy wo my acrimony, ihe acrimony ewu na ọwụ onye m Relative. Relative m. Ọ ihe ọ pụtara wa acrimony ka ị na-ada ama English. Acrimony m awụ relative, ọ bụ onye ọba ya wụ obere nwa na-emesi ihe ike. Ebuka Yankee George, Ebuka Ọba, ihe eji mara ya. Ị ga na Malaysia tụ ha na Ebuka Ọba Yankee George, ama ya ama, small but mighty. Ihu Ebuka, ọ dị very very nwa bet nwa, ma dị very very acrimonious. Ọ nwa amụrụ n'ime into iniquity, ya wụ na amụrụ ya na-ejighị njọ mụọ ya ote mụchapụ ya njọ si n'ime ya pụọ. Chineke mụọ ya ote mụkwasị ya, amụrụ ya into iniquity, ọ ihe ejiri mụọ ya. So taa akwanụ birthday ya. Elele m anya sa m ga-anọ nga ahụ, ebe niile ga-atọ ilu ilu. Ya kpọm na phone call na hospital bed ka m nọ. M sị, "Dọkịta, nye m brief leave. Dọkịta, nye m brief leave." Dere m ya ozugbo, sign nọ, sị m, "But into the morning, ya wụ n'ụkọtụ echi, must you arrival." M si, "Elekwe m lekwe ụkọtụ ma otilọ mbọ ya." M lụghala m doro ahụ na bed, mana before I goes to Aba I return for my sickness must have been lefted me. Ya wụ ọrịa m otilọ gọọ, otiwa oti ọsọ, oti hapụ m, ma oti nwere onwe m gọọ. Mana chief, onye na-eji ahụ aga bende, olee otu ị ga-esi na-eji ahụ buru ahụ gị gawa bende? Gbasara gị igbe ebe ọba bede ngọgọ bede eletụ ebe ka ga-esi na-eme bede na Naijiria. Hapụ ịnọ kemgbe o mere na eme ihe na ọba bụ gị ịgba ha nakwa ime ebe ọba nọ. Gị gbadala dandan, gafete ihe ala, gafee Ọkịja junction, gị gafete, gị hụ Ọba junction, mee ka ị pụtara otu gị bịa kọla eketala gị aka n'obi kọ gị ga-ekọla. Ebuka nwa wrong boy ọma nwere elephantitis n'ime ndụ ya, nwa obere nwa. Ihe okpe na elephantitis wee kwanụ nwa nwere ọgụgụ uche, nwa nwee ịtụ egwu Chineke. Ọ ihe ọ pụtara n'English, elephantitis into his acrimony destination. Ọ ihe ọ pụtara, nwatakịrị Chineke meghere ụzọ, ihe ọbụla o mere ote ya na-aga. Ebe ụlọ tigiri aka ụzọ ya nwere oge ndagọ ndagọ. Nwa m onye nwere aka nchawa, aka ya wụda aka ya ada onye mepe aka nchawa, nwekwa aka m aka mmesasị nwede aka chịchịchị. Enwe ndị ga-eme ntamime aka ha dịka ewerele paradise ọhịa, were super glue na ngwa ngwa ube mapadoghị aka ha nọ n'ote chi m. Mana onye nke Chineke werele ote ya dịka nga mana asịsa ala olisepụlụ ụwa aka ya na-emesapụ aka maka asị onye na-enye enye ka Chineke. Nwa wrong boy o, ọ dị very very, ọ dị very very na ihe ha, ọ dị very very crippled in asị m crippled, ọ dị very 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 cantimonia. Ya wụ na ọ dịbe single, ọ dịbe nwaanyị ya cantimonia, nwa obere. Ee, anwụọla nne. Isi nwụọla. Ọlụbedị nwaanyị. Ehe. Ndị ihe na-etiri mkpu, nwụọ na gị alụbeghị nwaanyị. Isi ọlụbedị nwaanyị. Ihe ya mere. Ya gị tipụ mkpu nwụọ na nugo, asị nwa nwụọ maka Chukwu, asị nwa nwụọ ili ego ọlụbeghị nwaanyị. Gị tere gị mee eze ka crayfish akara abara mmiri. Ọlụbeghị nwaanyị, ọ gbasara ṅụ ele ihe jikọrọ udele na baba kparakwa ọgụgụ nwa nwatakịrị nwa ọma Chineke. Chineke gosiri oke sa ga-ezipụtara ya nwaanyị, nwaanyị dị very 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 opiotus in nature. Ya nwaanyị nwere obi umeala, ya bụ opiotus. Ọ ihe ọ pụtara. Nwaanyị nwere dị umeala ka mụ. Hey, Chineke ọma. Ew. Ee, nwaanyị nwere obi umeala ka ṅụ n'obi gị na akụrụ n'elu ndị mmụọ ụfọdụ agọ. Onye Ebuka ga-alụ nwaanyị nwere centimeter na mkpụrụ obi. Ọ bụrụ nwaanyị ọbụla obi ya gwụrụ gị, nwaanyị nwere centimeter, nwaanyị bụ time bomb n'obi, nwaanyị ọ ga-awụ ọmụrụ obi di ya mọọlụ obi di ya mere time bomb wa aka ya n'obi ya aka gbum ya, ya marasị di ya di ya di ya dị diabolic, ya wụ na di ya wụ onye chọrọ. Esi? Enweghị m time bomb. Oh, ya wụ na ọ gada ọkụ. So therefore, look out, look out. Ngarụ ha anaghị ụda ihe m ga-eme ma m guzoro lebe na Ebuka nwa m nwoke na-ele. Anyị eguzoro. Mekwa nna m otu otu eguzoro si Ebuka nwa m nwoke, "Happy birthday to me. Hey, happy birthday to me. Hey, happy birthday to me. Oh, happy birthday to me." Ya wee Ebuka wa, how age you is, how age you is, how age you is, how age you is, lip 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 lip. Ebe ka a ga-eti maka onye ụmụazị nwee hure ya bụ ndị ha ya bụrụ onye osi emere ya hure, mana onye enwe ezigbo mmadụ ya bụ lip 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 lip. Aga. Nga gawa. Anyị gawa n'ọba. Mba bara bagbukwa ego ịgawa ọba ịbago tọmezuzu chi m n'akụkụ pụọ chịrị mkpụrụ obi chụsa ya n'elu sị m ịgawa ọba. Happy birthday onwune. Happy birthday, iniquity. No, dị ihe. Happy birthday, iniquity boy. Iniquity boy ya wụ onye a mụrụ na-atọghị ime ya na njọ. Your birth was so iniquitous. Somebody say iniquitous. Iniquitous. The birth go political insurgency. Nke nọ n'ime nepotism. Nepotism.